Ije dị ka ndị nụrụ anụ na-eme ka ndị anụ gị na-akpa o. Ije dị ka ndị nụrụ anụ na-eme ka ndị anụ gị na-akpa o. Ije dị ka ndị nụrụ anụ na-eme ka ndị anụ gị na-akwa o. Ije dị ka ndị nụrụ anụ na-ebe ka ndị anụ gị na-akwa o. Ije dị ka ndị nụrụ anụ na-ebe ka ndị Ije dị n'ọnwụ ndidi. Ị ka na-ekwu nnọọ maka joint account a. Ị ka na-ekwu nnọọ ihe gbasara joint account a. Ada, agwọ m na uche m adịrọ na joint account a. Uru di ya ka na ọghọm dị ya. Uru ya kachasị. Ije Agwọ m dị na uche m adịrị ya. Ada na-ewere. Ije dị Na-arụ m ya na uche m adịrị ya. Adamma n'ibu nke m, ife ga-atọgbela m dalị. Adamma ọmụ masarụ, biko bịa tie n'ugwu gị. Nna na-eche Adamma maka ị na-egbu ọghọm. m ka mmanya, ya mere m ji bịa ka anyị lụọ. Nnamdi. Nwata ka agbakala m isi, Ka ebe unu na-aga. efuela m ee. Achọrọ gị nene m. Bịagodu ka mụ na Ije gị. dị n'ọnwụ ndidi. Ije dị n'ọnwụ ndidi. Ije dị n'ọnwụ Obi m ndidi. Nnamdị ọkwa m yọrọ gị ayọ lezianụ ka ịlụzie m Achọrọ m ka ị gbanwee otu i si ekwu okwu. n'anya mana gị Achọrọ m ka ị gbanwee otu i si agwa m okwu. ga-abụ m na nkịtị efuola m ee. Ije dị n'ọnwụ ndidi. Ije dị n'ọnwụ ndidi. Ije dị n'ọnwụ ndidi. Ekpebigo m ka mụ na gị gaa mepee Ozugbo akaụntụ. anya mụrụ ka m kwuru wee sị, Adamma n'ibu nke m. Ụbụ mmanya ahụ na onye ga-aṅụ m Eziokwu. wee bie n'ugwule. Ekwere Eziokwu. gị kwa. Nnamdi. Si na ị ga-abụ nke m. Ịhụnanya gị na-egbu m Achọrọ m ka anyị mepee akaụntụ. Efuela m ee. Akaụntụ anyị ga na-akpọ ya Our Pal account. Ije dị n'ọnwụ Ebe a ka anyị ga na-etinye ego anyị ga-eji kwado maka agbamakwụkwọ anyị. Ije dị n'ọnwụ ndidi. Oh, daalụ. Anyị nwere ike ịga echi. Ije dị n'ọnwụ ndidi. Anyị nwere ike ịga echi. Oge nwaanyị na-aga aga o. Ije dị n'ọnwụ ndidi. Anyị etinye agbam. Ije dị n'ọnwụ ndidi. Kwa mbọsị kwa mbọsị kwere a na-ada n'elu. Ije dị n'ọnwụ ndidi. Ọsọ arachasị na-afanye ya. Ije dị Ọ gị kachasị mma. Ije dị n'ọnwụ ndidi. Ọsọ Ije dị ka ndị nụrụ anụ na-ebe ka ndị anụ gị na-akwa o. Ije dị n'ọnwụ ndidi. Ije dị n'ọnwụ ndidi. Ije dị. Na ọ ị na-eche na ị ga-aga ụlọ ọgwụ? Mba, anwụgo m ọgwụ. Ama m na nzute obere ike kịta ọ ga-adịtụ m mma. Eziokwu. Ọ ga-abụ na ị dị ime? Ime? Mba. Ahụ niile na-egbusi m mgbu. Ike na-agwụ m. Ka m zugodo obere ike, m ga-enweta onwe m. Obere na-aga. Ọ batakwa ọsịsọ. Jisie ike, enwe ihe ọbụla ị chọrọ, ihe ọbụla ị chọrọ, kpọọ m. Ije dị n'ọnwụ ndidi, ije dị n'ọnwụ ndidi. Nne, ka esi eme gị? Enwetatụgo m onwe m. Ada, kwana ịdị nwaanyị eziokwu. Ịdị ime? Ba, adịghị m ime. Kedu ife kpatara mmadụ niile ji eche na adị m ime? Ee, ọ maka gị na nwoke arụziri ọfụma dị n'ụlọ. Ee, ọ na ọ mara eme. Biko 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 just gbadokwa ya ebe ahụ. Kwụsịkwa ya ebe ahụ biko. N'afọ m eyi m gị onye dị ime, adịghị m ime. Maka biko, nwee ntị. Ị ma na ọ bụ na ị dị ime, ya kakwanụ mma. Ka ezi otu ọ, ka ihe m ji ekwu otu a. Lele, nekwa ọnya biko. Ya, ị marọ ọ bụ na ị dị ime, ya eme Nnamdi, ọ jekwuo ego isi gị ọsịsọ. Ị marọ? Mana ihe ị kwuru kịta, enweghị dị ka o si bata m n'uche. Nne, chee ya ọfụma. Chesie ya ike. Anyị awa ụwọ si na ịdị ime. Nneka. Ada. Hey! Ị chọrọ ya otu a? Nwanne ebe ahụ. Ị kakwara aka. Nneka. Ije dị ka ndị nụrụ anụ na-ebe, ka ndị anụ gị na-akwa o. Emechazị m gaa ịnị n'ụlọ m. Maka gịnị? Ana m eche na m ga-asị gị na ịgbanye i mere ọfụma. Nnamdi, ihu anyị na-edobe ị na-edobe n'ihu ka na obi adịghị mma na ozi a m wetara gị. Obi dị m mma. Obi ga-adị m mma. Ọkwa nwa m ka ibu n'afọ. Obi dị m mma. Mana mụ atụwa n'anya nka. Ọ bịa ka ọsịsọ. Ọ bịa ka ọsịsọ. Ọ dago m mberede. Ọ dago m mberede. O megolo bụ omego. Kwuo ihe mere eme emego. Kedu ezi ife anyị ga-eme kịta? Ị ga-ahapụ nwa n'afọ. Nwa ga-etoro gị n'afọ. Ụra ọnwa itoolu. Ọ ga-eruo. Ị ga-amụ nwa. Nnamdi, chelugodi chelugodi. Ka ihe ị na-achọ ịkọwala m. Mba, kọwagodi ka nghọta ihe na-achọ ịkọwala m. Na m na-ebu nwa n'afọ, mụchagodi nwa tupu ị ga-eji bịa n'ego n'isi. Ọ ihe na-akọwalụ m. Ọ bụghị ihe ị na-eche. Ị ma, ọ na... Ọ na gịnị? Ọ na gịnị mee gị? N'obodo ihe na-asụtọlụ m ọnụ, ọ na, ọ na, ọ na. Ọ na gịnị mee? Eh? Nnamdi, ooo, ewuola m n'ala. Nnamdi, ihe na-eme ahụ dị ihe na-ele anya ya. Ọ dị ihe na-eche na ị ga na-eme. Nnamdi, ewu ata n'igu n'isi. Eh? Na mma nọgide n'ụlọ gị bụ afọ ime mụọ nwa tupu ị ga-eji bịa mee ihe n'isi m. Ị achọgodo ihe ọzọ ị ga na-eche. Hapụ akụkọ ahụ, hapụ ya. Akọsila m akụkọ ahụ, biko achọghị m ịnụ ya. Achọghị m ịnụ ya. Mma nọ n'ụlọ gị na-esiri gị nne mee ihe niile na ọ mịchọọ ịnụ. Hapụ maka ya. Ọwụ otu isi na-eche, ma ị na-echekwa na awụ otu nwa si na-eche ihe a. Ije dị ka ndị nụrụ anụ na-ebe ka ndị anụ gị na-akwa o. Ije dị ka ndị nụrụ anụ na-ebe ka ndị anụ gị na-akwa o. Ke ka ahụ gị dịkwa? Ọ dị m mma. Kedu? Onye na-enye m nsogbu. Ọnụ otu si adị, ọ dị ka ihe a mee. Mana anyị ga-agabiga ya. Kekwana ihe ị na-eche na anyị ga-eme? Onwe ihe ọzọ? Ọnụ ị ga-agba nkwụ ọsịsọ. Ihe mụ na-eche dị iche. M na-eche na ị ga-aga wepụ afọ ime a. Gịnị? Ije dị n'ọnwụ ndidi. O kwuru ihe a? Nne, ị ma na ọ karịrị m ọnụ. Ị ma ọnụ na mmadụ mepere ọnụ gwa m na ọ Nnamdi nwere ike ikwu ihe ahụ o kwuru. Enwe m ike ikweta. Nne, ife ife a ịkpa, ị ga-akwụrụ na ya kwụsie ya ike. Ife afọ ime a, ị gaghị ewepụ ya. Ọsọ ya nọrọ ya, ọsọ ya nọ na nwa ị ga-amụ ya amụ. Mana mgbe ụfọdụ m na-ele gị anya otu ede. Amadị m ihe mere nje gị ntị. Nne, onwe ya ọzọ inwe. Sọsọ m bụ nne ka bụ onye inwe. Baa n'ụlọ ka ihe ite efe ka anyị nweta onwe anyị biko. Ka ị kara ebe anyị mee, baa n'ụlọ nụ. Ịkọ na-ana, cheche nje na-efe nụ. Ije dị ka ndị nụrụ anụ na-ebe ka ndị anụ gị na-akwa o. Nna ka ị na-ekwu gbaa. Ejike, Ada dị ime. Nwoke ọjọọ. Ezigbo ihe na. Ọ na-ezigbo ihe. Ejike, enwe ezigbo ihe m hụrụ n'ime ya. Ejike lelu m anya. Ejike ime otu ihe si dịrị m. Ị ga-adịrọ. Ada bịakwuo dị ime. Ejike m jụgoro gị. Ada mụọ nwa, kedu ego m ga-eji zụọ nwa? Nwa ọ ga-abata n'ụwa ataba afụfụ. Ejike nwe ezigbo ihe m hụrụ n'ihe ahụ. Aghọta m ihe na-ekwu. Mụ aghọta. Mana gịnị ka a ga-emekwa n'okwu a? Gịnị ka a ga-eme ya? Ejike enweghị mma a ga-eme ya. Otu ifom kịta enweghị ihe nọ m n'isi m na-eche. Mana m jidela gị ofu ihe. Iso ya jee mgbe ahụ ọ gara n'ụlọ ọgwụ ilele ahụ ya. Iso ya jee. Mba. Maka gịnị kwanụ? Nnamdi. Ejike, atụkwasịra m Ada obi. Ama m na Ada ga na-agwa m nke bụ eziokwu. Nnamdi ebuzikwa nwoke. Ibuzikwa nwoke. Nnamdi mụrụ anya. Nnamdi mụrụ anya. Here. Nke a ị na-enenezi akwụkwọ otu a, ọ gịnị? Achọrọ m ịma. Ana m enene ya maka achọrọ m ịma. Ile anya n'akwụkwọ a, ọ na-adị m ka enwe ihe a na-edetara ọfụma. Ọkachasị ihe gbasara ebe anyị bi. O nwere ife m chọrọ ịgwa gị. Adịrọ m ime. Gịnị? Akwụkwọ nne na abụrụ ezigbo ya. Ama m ama gaa ka mmalụ ma ka mmalụ uche obi gị maka mmekọ mụ na gị abụọ. Biko, gbaghalụ m biko. Ka nga chọgodi ndị mmeghe nkịta m nọ ya dị m mkpa. Gaa nke ọma. Gaa nke ọma o. Chetakwa na ikwe m nkwa busu. Mụa kwere gị nkwa busu. Nwoke oge nji okwe nkwa busu. Ifunugo nnọọ ebe busu na nkịta na-anọ n'ofu ụlọ. Anụgo m. N'ebe Telemundo. N'ebe Telemundo. Eziokwu. O, m zitere gị aka nọmba m. Ịbụ onye nke m. O, daalụ. Ngwanụ, m ezitere gị ya kịta. Action. Ị na-ekiri foonu m. Nya ada m tụba ndosa m n'ekwentị m etụtụrụ ya na-enene. Jisi ike n'ebe. remote ka m gbanwee chanel a. Achọrọ m ịnene Telemundo. Chanel nke onye? Ife na tim m na-agba bọọlụ. A na-emeri o, achọrọ m ịnene bọọlụ afọ oge ọ ga-agwụ. Ije dị n'ọwụ ndidi, ije dị n'ọwụ ndidi, ije dị n'ọwụ ndidi. Adamma n'ibu nke m, ife ga-atọgbela m dali. Adamma ọmụ masarụ, biko bịa tie nu m obi. Adamma ị na-egbu m ka mmanya, ya mere m ji bịa ka anyị lụọ. Nwata ka agbakala m isi, efuela m ee. Ije dị n'ọwụ ndidi, ije dị n'ọwụ ndidi, ije dị n'ọwụ ndidi. Obi m Nnamdi ọkwa m yọrọ gị ayọ, mezianụ ka ịlụzianụ manụ, ọkwa isi na ị hụrụ m n'anya, mana gịnị jizi nkịta ọnwụ.